Igbo nwe mmadụ udo dịrịnụ. Aha m bụ Maazị Sugarman. Anyị abịakwala ọzọ na ihe emume anyị bụ Ilulu Igbo. Ebe unu si na-elele anyị ugbu a bụ na ihu akwụkwọ Sugar Family TV. Onye mụ na ya nọkwara n'ụbọchị taa bụ lọlọ m Robota. Lọlọ ngwa kelee ndị Igbo. Igbo ndị ọma, ndewonu. Igbo ndị ọma, ndewonu. Ilulu anyị ji bịa na ihe emume anyị nke ụbọchị taa bụ ilulu nke na-asị ewu nwụrụ n'ọba ji abụghị agụrụ gburu ya. Ọzọ, ewu nwụrụ n'ọba ji abụghị agụrụ gburu ya. We'll take it slow so that you can be able to catch up, okay? Okay, let's go like this. Ewu nwụrụ n'ọba ji abụghị agụrụ gburu ya. Otu aka ọ dị. Ngwanụ ndị Igbo, unu anụla ya ka ọ dịrị anyị na mma. Ngwanụ ka emesịa.